Governor Anambra State bụ ọkammụta Chukwuma Soludo ekwego nkwa ikepụtasị iwu dịgasị iche iche ga-enye aka wee kwalite ọnọdụ obi ndụ ndị ogbenye n'ime steeti a. Governor Soludo mere ka amata nke a n'oge njem otu abalị ọ gara na Olumbanasa kansụl ime obodo Anambra West ka Anambra Steeti, ebe onye nta akụkọ site n'obi gọọmenti bụ Ejike Abanasa wee gaa ma wetara anyị akụkọ ka abịa ihe si wee gaa. Na ndị ya na ya so bụ ndị o were ihe ruru awa abụọ n'elu mmiri iji wee ruo ebe ha na-eje. Ka o ruru n'ebe ahụ, ọ ba nnọọ ọgbatumtum nakwa keke, ebe ndị nọ n'ebe ahụ nọ nnọọ na-eto ya ma na-achịnere ya aka elu. Dịka ha si wee kọwaa, na-enweruru mgbe aka ọbụla na-achị steeti a ji wee rụta ịbịa ụdịrị njem ahụ. Ebe ndị gọvanọ gara gụnyesịrị Ala, Odekpe, Onugwa nakwa Igbedo. Dịka ọ na-ekwu okwu na Igbedo, Gọvanọ Soludo kwuru na otu n'ime ihe kpatara o ji wee zọọ ndọrọndọrọ ọchịchị ịbụ gọvanọ bụ iji wee maa ka ọ ga-esi wee dozieru ndị ụwa na-atụ n'ọnụ nakwa ndị echezọrọ echezọ ọnọdụ, ọkachasị ndị bi na Ọgbarụ, Ọka North nakwa Anambra West. Ọ gara n'iru gosisita ọtụtụ ihe gọọmenti ya na-eme bụ nke ndị eji wee bido ya bụ maka ndị ụwa na-atụ n'ọnụ, gụnyere agụmakwụkwọ n'efu, ịmụ nwa n'efu nakwa ihe ndị ọzọ. Ọ gara n'iru kwee ndị Olumbanasa nkwa na ọ ga-enyere ha aka iji wee dozie obodo ha. Onye ji ọkwa Chief of Staff nyegara Gọvanọ Maazị Ernest Ezeajụghị, Bishọp ụka Catholic na Aguleri Most Reverend Dennis Isuzo, Bishọp ụka Anglican na Mba Mmili Right Reverend Obiora Ụzọchukwu, tinyere ụfọdụ ndị so gọvanọ weghachi bụ ndị so ya wee menya bụ njem. Ebe onye ji ọkwa Transition Committee Chairman Anambra West Maazị Felix Ikechi, ndị eze ọdịnala nakwa ọha mmadụ gbakọtara aka ọnụ wee nabata gọvanọ. Site n'Olumbanasa, Ejike Abana maka akụkọ ụwa ABS.